Welcome back to Balabas Gist, my people. If today na the first time wey you dey come across this wonderful channel, you are highly welcome. We still dey here, dey bring you update back to back as e dey hot. No be small thing, my people. As we dey talk right now, they say that the Biafra National Guard, their leader wey be General Innocent N. No be small thing, they say e don come outside, say im declare 15th of January as the day where they remember the people where Nigeria government buy for inside Biafra land. As that one dey happen, e can talk so many things. For this video, what I go show you, what I need you to watch. And the problem with most of us be say we know they watch video from beginning to end. Try to watch the video from beginning to end. Make see they go update of waiting they go on for inside Biafra land. That is what we dey here. They bring you anything where they happen for inside Biafra land, for inside Alibo, for inside Biafra, for inside Nigeria. We dey here, they bring updates back to back. Make sure say you share this video once you watch it. So they say they set out on 15th, will be 15th January, to mark the day they remember those where Nigeria government buy for inside Biafra land. So watch the video till the end before we will come back and talk more about the video. From the left, salvation, sustainment. Biafran M. Present. All hail Biafra, land of the rising sun. We love and cherish. We have vanquished our enemies. All hail Biafra. God bless Biafra. In Him we trust. Shout it, sing it. All hail Biafra. God bless Biafra. We have emerged triumphant from all our foes. Through thy crucible escape, we pass victorious. Our trumpet pealing, thou glorious song, play it, sing it, all hail Biafra. All hail Biafra. We shall always remember all that has perished in thy struggle for our freedom. All hail our heroes. Our prayer shall be one, both day and night. Say them always, all hail Biafra.
Oh, hail Biafra! Now our star shines everywhere. We crave humility. God guide and protect us all. All hail your wisdom, shielding us from fury. On Israel our enlightenment. Biafra, Biafra, shining forever. Standard is can't stand no movement. British to Biafrans all over the world. On this day, 15th day of January 2024, I say once again, greetings to Biafrans all over the world and lovers of freedom. Today marks the Maiden Biafran Massacre Remembrance Day. Maiden Biafran Massacre Remembrance Day. The Biafran Provincial Government, BPG, Government of the State of Biafra, hereby declares the 15th day of January annually as the Biafran Massacre Remembrance Day. This day has been stipulated to remind us, our future generations, of the brutality suffered and the effort to survive as human beings in the exercise of our inalienable right to sovereignty, independence, and territorial integrity. The Biafran Provincial Government, BPG, the territorial government of the 31 provinces, including the national provincial capital of the state of Biafra, late Eda, as mandated by the peoples and armed forces of the state of Biafra, will work assiduously to achieve a proper documentation, investigation, and the repatriation of every massacre against indigenes of Biafra. Today will be dedicated and signified with the lowering of the national flags at half-mast, lighting of 11 candles, and laying of flowers for the sake of Biafrans massacred since 1966 till date. Let us observe a minute silence. Red! Red! Sun! Red! Red! Sun!
Let their souls rest in perfect peace of Chukwu Okike Abiyama. Ise, ise, ise. Ndị niile nwụrụ anwụ na ifi Biafra, Anyị amachefunu, anyị amachefunu. ụmụaka niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu, unu na-adị mma. Anyị amachefunu, unu na-adị udo. Ndị niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu, anyị amachefunu. Ụmụaka niile gburu egbu site n'ihi Biafra. Anyị amachefunu, unu na-adị mma. Anyị amachefunu, unu na-adị udo. Ndị niile nwụrụ anwụ na Aba province. Anyị amachefunu, anyị amachefunu. Ụmụaka niile gburu egbu n'Igbocha province. Anyị amachefunu, unu na-adị mma. Anyị amachefunu, unu na-adị udo. Ndị niile nwụrụ anwụ na Aba province. Anyị amachefunu, anyị amachefunu. Ụmụaka niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu, unu na-adị mma. Anyị amachefunu, unu na-adị udo. Ndị niile nwụrụ anwụ n'Igbocha province. Anyị amachefunu, anyị amachefunu. Ndị niile gburu egbu na Anambra province. Anyị amachefunu, unu na-adị mma. Anyị amachefunu, unu na-adị udo. Ndị niile nwụrụ anwụ n'Ikota Panel. Anyị amachefunu, anyị amachefunu. Ndị niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu, unu na-adị mma. Anyị amachefunu, unu na-adị udo. Ndị niile nwụrụ anwụ na Igbocha province. Anyị amachefunu, anyị amachefunu. Ndị niile gburu egbu na Aba province. Anyị amachefunu, unu na-adị mma. Anyị amachefunu, unu na-adị udo. Ndị niile nwụrụ anwụ na Asaba province. Anyị amachefunu, anyị amachefunu. Ndị niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu, unu na-adị mma. Anyị amachefunu, unu na-adị udo. Ndị niile nwụrụ anwụ site n'ihi Biafra. Anyị amachefunu, anyị amachefunu. Ndị niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu, unu na-adị mma. Anyị amachefunu, unu na-adị udo. Ndị niile nwụrụ anwụ maka ifi Biafra. Anyị amachefunu, anyị amachefunu. Ndị niile gburu egbu site n'ihe agụrụ. Anyị amachefunu, unu na-adị mma. Anyị amachefunu, unu na-adị udo. Ndị niile nwụrụ anwụ maka ifi Biafra. Anyị amachefunu, anyị amachefunu. Ndị niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu, unu na-adị mma. Anyị amachefunu, unu na-adị udo. Ndị niile nwụrụ anwụ na Bendi province. Anyị amachefunu, Ndị niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. anyị amachefunu, unu na-adị mma. Anyị amachefunu, unu na-adị udo. Ndị niile nwụrụ anwụ na Aba province. Anyị amachefunu, anyị amachefunu. Ndị niile nwụrụ anwụ na Ebonyi province. Anyị amachefunu, unu na-adị mma. Anyị amachefunu, unu na-adị udo. Ndị niile nwụrụ anwụ na ihu agha. Anyị amachefunu, anyị amachefunu. Ndị niile
nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Ndị niile gburu egbu n'ihu agha. Anyị amachefunu. Anyị amachefunu. Ndị niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Ndị niile nwụrụ anwụ n'ọkigwe pụrụ obe. Anyị amachefunu. Anyị amachefunu. Ndị ọka niile gburu egbu n'ihu agha. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Ndị niile nwụrụ anwụ n'ihu agha. Anyị amachefunu. Anyị amachefunu. Ụmụaka niile gburu egbu n'ihu Biafra. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Ndị niile gburu egbu n'ọkigwe masaka. Anyị amachefunu. Anyị amachefunu. Niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Ndị niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu. Anyị amachefunu. Ụmụaka niile gburu egbu site n'ihi Biafra. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Ndị niile gburu egbu n'ihu agha. Anyị amachefunu. Anyị amachefunu. Ụmụaka niile gburu egbu n'ịkọta ppene o. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Ndị niile nwụrụ anwụ n'ihu agha. Anyị amachefunu. Anyị amachefunu. Ụmụaka niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Ndị niile nwụrụ anwụ n'ihu agha. Anyị amachefunu. Anyị amachefunu. Ndị niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị mma. Ndị niile nwụrụ anwụ n'ihu agha. Anyị amachefunu. Anyị amachefunu. Ụmụaka niile gburu egbu site n'ihi Biafra. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Ndị niile nwụrụ anwụ. Anyị amachefunu. Anyị amachefunu. Ụmụaka niile gburu egbu na-abịa pụrụ obe. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Ndị niile nwụrụ anwụ n'aba masaka. Anyị amachefunu. Anyị amachefunu. Ụmụaka niile gburu egbu n'ihu agha. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Ndị niile gburu egbu n'ihu agha. Anyị amachefunu. Anyị amachefunu. Ụmụaka niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Anyị amachefunu. Anyị amachefunu. Ụmụaka niile nwụrụ anwụ site n'ihe agụrụ. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Ndị niile nwụrụ anwụ site n'ihi Biafra. Anyị amachefunu. Anyị amachefunu. Ụmụaka niile gburu egbu site n'ihe agụrụ. Anyị amachefunu unu naanị mma. Anyị amachefunu unu naanị udo. Once again.
when I said, may their soul rest in perfect peace of people here, Abiama. Yeah, my wonderful people, so this thing is happening today as we talk. It happen today for their camp for inside that place where they say that they remember those where they buy those the list. They put out the list of all the whole people where they buy from for inside Biafra land, for inside high school, for Duabu, for River State, Duabu, for Iguacha, for Abia State, for different places. They say now today the mark can respect them, and e get some things wey be say when you see talk for here, wey be say you don't hear them as a TikToker, because e good to listen to video from beginning to end so that you go know wetin dey go on. So it's left for you to drop your own opinion for inside comment section. Let us know what you think. Are these people actually working for the actualization of Biafra, or are they working for their own interest? So let us know in a comment section, and make sure you share the video and follow this page for more updates. If you like what they did today, let us know in comment section, because we want to know what you think about them. Okay, my wonderful people, thank you so much for watching, and share this video, follow this page, subscribe to our YouTube channel for more updates. Thank you so much.